aha na eze na-ege ntị ugegbe reggae ndị ga-ele this video now and after olu m ekele ụnụ ọ m nwanne gị nwoke nwanne ụnụ nwoke enyi ụnụ matago enyi awụ m enyi ka gị mawa gị itiga wee nwee oke ya mgburu isi enyi go ihe ọbụla itigachi akọghọtago ụdị ha ndị nwoke mgbe itige ndị nwaanyị itigekwa nwunye akọghọtago ọchọzi adị live from Amukwobolo, where in the palace of Zion, the everyday, welcome my live and apple. Welcome my case out of such a famous costume or then you go on a be a can. I don't know how many do. Now, well, akam, Nakala. Be akam. What time? Good tabiaka, what time? One not over. Turn it alone. No added no added of carbohydrates. No ingredients. And when I take a shares and I never put the camera lady nation. I can't Amanda.